anyị ekene gị ndị Amaokwe na ndị na-esonyela Amaokwe Community TV. Afọ m bụ Chidera Ujunwa. Nne m anya n'aka nri unu ga-afụ na o nwere nnukwu mmọnwụ mụ na ya nọ n'akụkụ. Anyị gara gị ka anyị gbụọ ya ajụjụ ọnụ ka anyị malụ ka ihe si adị. Dadi anyị ekene gị. Kedu ka ị mere? Adị m mma sa. Amaokwe. Fadịkwa mma. Anyị dị mma. Biko. Mụnwa bụ High Chief Ifeanyi Udokwu, Onowu Ogidi Kingdom niile. Onowu anyị ekene gị. Anyị na-asị gị nnọọ n'Amaokwe. Nnọọ sa. Ndị ọgọ ka anyị bụ. Na anyị mere ebe niile ka ọ dị mma. Anyị ada apịtọ. Amaokwe bụ so anyị wee nwelụ n'ebe a. Sokwala anyị nwere n'Ogidi. High Chief anyị sị gị nnọọ. Ndeje. Ala. Biko kedu ka obi dị gị na ya bụ Last of Ala Igwe Ileje? A na-enwe aṅụrị na mmadụ nwụrụ anwụ bụ onye tonitela ọfụma. Onye etikwala igwe ga-enwe aṅụrị, a ga na-asị na onye a ga-alụ ọlụ, mana na Ileje nọ ebe a na nke na-aga onu ọ Chukwu si ka ọ na and ọlụgo ọlụ ya and ọlụlụ ọlụ ya ọfụma. Ị na-anya na field fụ na Ileje igwe lụrụ ọlụ ya ọfụma. Onye mere mmadụ ji jụ ebe a, ya mere anyị ji si Ogidi wee ebe a. Biko keduzi ekpeli na-ekpelu onye bụ igwe nke rapụgara iwe nna mmụọ? Ekpere nna ekpeli ya bụ n'aka ụmụnne ya ma ụmụaka ya. Fajisi ike na-ekpeli ya ekpele, na-jisi ike gwa Chineke ya biko na nna fa mere ọfụma, ya biko tinye ya n'ebe dị mma. Ọ ebe ekpere ụmụ ya na ndị befa niile ma ndị obodo maka fa o mere ọfụma. Biko keduzi ekpeli na-ekpele anyị nwa bụ ndị na-ebe a, ndị niile bịara ebe a n'ụbọchị nke tata? Onye ka m kwutere na ife nne nọ ebe a bụ ndị na-ekpeli ya ekpele. Fa bịara na nkịtị ebe niile etu o si dị. Ọ Grace ka fa na-agwa Chineke ka onye ọ ebe ọ bụ nne. High Chief anyị ekene gị ọzọ. Anyị na-asị na mgbe unu ga-ana n'ụkwụ unu ji bịa ka unu ga-eji na n'aha Jizọs. Daalụ nne.